Jele. Professor Kevin Ugwu, I know can side of Abaromafia.
Dalono ndi wegu Dalono Biko Evanyi weta telika Anyị afọ na onye ọbụla ezugo n'ọgbọ ịkarịsị anọlugo ndị ọha ji bịa Amigbo ha nọkwa ya udo na ịfụnanya nụ ya ndị nne mama eke chere ọkpụrụ hụrụ ka ihe niile si aga n'ọwa na-eye ya onye ji eme bụ ka eji emebe ya. Yes, ndị ọka ndashọbụ igede onekọkwa akụkọ ụnanị chere maka na anyị n'ụlọ nọ mkpamkpa adịghị iche mebiri dị iche ịkpakọ ha chekwara igede onekọkwa ụnanị chere igede ụnanị anụkwu ihe na-ekwu ha na-anụ ya na nchi egbu asị m ka nkele ndị VIP ndị nọ na VIP okpukpe mmeghara okpukpe eme abụghị onye chọọ a na-eru oge ya eri iri ya na-eji iri aba ihe doro na akpa na-agbaghị aka